Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. Umuibo ndewonu tata bụ ụbọchị Wednesday 29th ọnwa October na afọ 2025. Anyị na-ewetelu gị nkata politics na Voice of the East. Afa m bụ Nneoma, mụ na Mayor anyị abịagokwa n'ọgbọ ka anyị kalị anya bụ nkata n'efifi a. Mayor keke ime. Keke ime nwanyị. Daalụ. Anyị ga-agbapụ ya ọsọ maka na oge anyị dị nwa nke tata. Gbaa mbọ ka isonyela anyị na ebe niile na social media, mana Facebook, mana Instagram. Chetakwa na Instagram anyị adịgo verified. Nya na ọ bụrụ na ịfọrọ akara ọ dị mma na Voice of the East ifo na Instagram ma na ọ bụrụ nke anyị. Mana ịchọ isonyela anyị na Instagram, chọọ Voice of the East nke nwere akara good nya verified. The Voice of the East. Ya ịmalụ na anyị nwa ka anyị na gị na-emekọ ihe. Ịchakwa n'ịfụ ọtụtụ ọlụ ndị ọzọ anyị lụgasigo, ịchakwa na Voice of the East na YouTube ka isonyela anyị ebe anwa. N'ụtụtụ a nke mbụ na mbụ bụ onye okwuchite okwu nke former party a na-akpọ Labour Party kịta ọ na-ekwuzilu ndị ADC a na-akpọ Kenneth Okonkwo, bụkwa ọnụ na-ekwulu former presidential aspirant bụ Peter Obi. Nya bụ nwoke pụtalụ wee na-echi obodo warning wee na-asị biko ajekwa ịma na obodo anyị bụ Nigeria ka isi wee nọdụ ndị na-adụ ndụmọdụ kalele ndị a na-adụ ndụmọdụ. Onye ọbụla na-adụ anyị ndụmọdụ, ọkachasị ndị ọnụ na-elu n'okwu. Onye enyere ikikere ya lụọ ọrụ, onye ha lụọ ọrụ, o mechazie pụta ọbịabịa dụọ anyị ọdụ. Ya na ife nya bụ nwoke na-akọwa bụ na otu a chọrọ iwepụta steeti ọfụ n'ala Igbo, that is ndị Senate na other top people n'obodo ekwekọrịtago na a ga-ekewapụta steeti ọzọ na South East ka anyị wee soro ndị ọzọ nọdụ n'ihe a na-eme, maka na ị na-anya na Nigeria na the geopolitical ụzọ anyị nwa bụ ife ka wee nwee lowest numbers. So steeti ọfụ no Senator Ned Okoye na Okori na ọ na-akazi Ned ya bụ nwoke ọ na-emekwa nnọọ ife ọma ọ na-eme na ife anyị aghọtaghọ, mana Ned Nwoko ọ na-ekwoyali maka steeti ọfụ a na-ekwoyali and o kwotekwala ihe nke bụ eziokwu maka na emego ya bụ creation of state approve. Ọnya ka nwanne anyị nwoke bụ Kenneth Okonkwo wee na-echi warning wee na-asị biko na South East kwesịrị iji ohere anụnwa wee wepụta steeti na-abụrọ n'ime South East gongongo. Nya ọ na-akọwata na a ya esi mebi na Asaba ịmago ma ọ bụ si na Rivers ma ọ bụ si na ndị Igbo ndị ọzọ na-abụrọ from n'ụlọ ebe a, maka na ife o ji ekwu bụ ma ka akwụsị ikewakwa n'Igbo karịa ọnọdụ ịmago gaba n'iru. Mụnwa na-achọ ịjụ Mayor ife olo na ya bụ atụmatụ, maka na m ajụbugokwu ya mbụ wee sị biko achọ ike ya bụ steeti ọfụ a anyị esikwe n'Enugu ka Anambra ka a ga-esi na Ebonyi wee chịkọtakwu ya ka enwelu saịdị ya esi wee kewali ya iche. Mayor ka efe ilu. So n'okwu Kenneth Okonkwo a ife a emerego ezigbo debate maka okwu a na X nke a na-akpọbu Twitter. Abịa na-ekwu na Kenneth Okonkwo kwuru na-eme ọ dịka Adada no nke Nsụka. Ekwa ndị na-ekwu etiti ebe nke bụ nke etiti amamno still from this same Enugu Nsụka, that same this same. Na ndị mmadụ bịa na-ekwu na Anyoma, a lot of people will the opinion na Anyoma would be better because instead ibia kewakwa for Adada si side Enugu kewakwa nke anyị nwele enwe, that's ka ewo batala anyị from outside so that ka anyị nwekwuo
addition, not to divide the one we have already. So Kenneth Okonkwo put an who that there spark a lot of reactions. Mana, to me, I feel like Anioma would be better because our brothers and sisters who are, in that part of the state, who were even massacred during the Biafra War, only because they were seen as Igbo people, right? They even had to, denounce their Igbo-ness. A lot of them say, even Senator Ned Nwoke Kugoy, a lot of them na sele ha na ndị soja bịa ha gwa ha na ha bụrụ ndị Igbo. Identity crisis. Stella Damasus na act. Ibu na afa na ebu Stella Ojukwu before. Mana maka this thing na say mba na change ọ bụrụ nga na-azụ Ojukwu oge a arụ anyị agbacha maka enwere ka si na ọnwụ Ojukwu. Gene ya gọnarị nkwanye ya ka ihe emekwa na nkwanye ihe eme. The issue to me, left to me, I feel na Anioma State the better. The Southeast pursue Anioma State who a better option and a more viable option than Etiti and Adada. No hard feelings, but just my own opinion. Ụfọdụ sị na o nwere ike bụrụ na maka na Uncle Kenneth no chọrọ ịbanye ịghọtago ịma na side ahụ bụ side ifa mana ịbịakwa n'Enugu ebe ọ dịkwa ka Enugu ọbatala anyị ine n'anya side Nsụka ọ dịkwa ka Enugu ọbatala anyị ncha ịghọtago mana ife meyo na-ekwu dị n'anya maka na ụmụnne anyị nọ na Delta ụmụnne anyị sef enwe ụmụnne anyị nọ n'Edo enwe ụmụnne anyị nọcha na mgbago ebe a ịghọtago biko nụ si ekewakwa na Igbo karịa etu a maka na before si from Anambra si from Enugu ke nke Ebonyi si Anambra si Abia ke Imo akụkọ dị na ya dị too much akụkọ dị na ya kali so biko si karapụ na Igbo otu ọ dị kịta ka anyị kpọnata ụmụnne anyị nọ n'ilo ụmụnne anyị nọ n'ezi ụmụnne anyị na-ajụ anyị bụ ndị Igbo ka ọ na anyị abụrụ ndị Igbo unu anabatala anyị ka unu anabataghị anyị ọ dị ka ọkịta ka anyị eji gosifa na fa bụkwa ụmụnne anyị and na anyị nabatalụ ha o wee bulia anyị bulia wee jebe na federal ebe ndị aviation ministry na akọwata na fe emegokwa ife a na-akpọ upgrade ịghọtago na enwego changes ka anyị si wee nee ya anya ọ dịrọkwa so bad maka na onye isi fa bụ Festus Keyamo na-akọwata na as otu o si wee dị nke ikpeazụ a na Air Peace officially na-agazi Heathrow ọ bụrụ na Heathrow bụ London Britain direct flight ọ bụ ọkwa ịgba Ethiopia isizi ya na-akwụ wee jetọpụ na nke a bụ from be anyị to Heathrow Airport gbam obodo wee na-ekwu okwu ụfọdụ si no ebe ọ na-achọ imenyelu ndị Igbo nkewa amara m ife anyị eme n'obodo a ka obi dị unu mma mana ka ife meyọlụ na ya bụ atụmatụ ajụjụ ndị a ajụgodo bụ na nọọsọ ndị Igbo na-aba that plane si na Heathrow ka ọsọ ndị Igbo ka ya ebu na the plane wee jee London maybe na esi ebulu ndị ọzọ enwere ike ebulu onye Hausa edebe n'ụzọ wee buluzie onye Igbo na ike bigotry na tribalism ihe nke a na-aghọkwa ihe ife a bụ Air Peace though owned by an Igbo man na render service to people of all tribes and ethnicity, even non-Nigerians. Nke bụ eziokwu bụ na ndị Igbo ebu okwu ibu na Heathrow na Britain na London. Anyị eburu okwu ndị Igbo, ndị Yoruba na ndị Hausa sef ka dị anyị wee nọdụ na London. So ị bịa na-ekwu ụdị okwu a sometimes otu the average Nigerian reason na-agba mmagharị maka imagine a good news that should be celebrated. I know. Flying to Heathrow now is made easier for you. Everybody. You don't have to stop anywhere. Just one way from Abuja to Heathrow Airport. Simple something. Over 6 hours journey. Yes, 6 hours. 6 hours. Go ebi inaga. So I don't understand the force. Mana ka onye ọka abụ na ọ bụ na onye nwe meli ọ dị possible ọ dị mma. Maka na aba akwa m nke bụ nka.
ewetekwa ihe ọma ajụba ebe ihe ya bụ ihe ọma si kekwana ihe anyị chọrọ na be anyị maka na since anyị ji ụdị obodo oyibo anyị na-eje nwekwe ndị ka anyị were eje apụ anyị na-ejekwa n'ihe a ọkwa na ego ka Naijiria si na-agbafusi were eje ihe niile a na-eje mmadụ pụtara ụbọchị a na-akọwa na isi obodo oyibo je obodo oyibo dị cheap mana isi be anyị ebe isi Abuja anyị fụrụ flight ticket ndị airport wepụtara a ga-eyuzu na Disemba obi wee na-agbawa Nigerians maka na ndị be anyị ama ka ha ga-esi wee bata Christmas na Disemba anụnwa akwa ifu gị ọ bụla ya ka anyị na-ekwu nya Festus Keyamo anyị na-ewepụrụ gị aka na-asị gị daalụ na ife ime dị mma nke anụnwa gosi na at least obodo na-agba mbọ daalụ rinne ka imekwa ka ịma ka ị ga-etinye anya n'ireduce to flight fare maka ụmụnne anyị na-abata na Disemba ka anyị gbapụ ya ọsọ jeele afịa anyị ga-apụtakwa anyị nachiyata ka isonyela anyị We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your agent. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. No, onye ọma na-esonyela anyị ọ ka bụkwa na Voice of the East ebe anyị na-ewetelu go obibi ndụ na atụmatụ ndị Igbo. Anyị nọ na nkata politics anyị na-emekwu ya Monday ma ọ kụọ 9 n'ụtụtụ, Wednesday ma ọ kụọ 12. Ịbịa ka itinye ọnụ n'ife gbasalụ ka esi achị ọchịchị n'obodo anyị ọkachasị ka o si wee gbasatalụ ndị Igbo. Anyị na-agwa gị maka nwanne anyị nwoke bụ Air Peace nke anyị na-anụ bụ na anyị ejebegokwe obodo oyibo nya London, anyị na-ejezikwe direct flight from Nigeria. Mụnwa wee na-ayọ Festus Keyamo ka ọma ka ọ ya etinye anya n'iwetunata air flight na obodo anyị, that is in direct flight na be anyị ebe a ọbụkwa international flight na direct n'ụlọ ebe a ndị nọ n'ụlọ na-akọwata na isi n'ụlọ ebe a jee na the next state galala ọnụ karịa isi ebe a jebe obodo oyibo. Ọ bụrụ ife unu ga-abịa ka unu tie ya ọnụ. Onye nọkwanụ na Nigeria kwesịrị ọnụ orie nwe uru ịghọta gasị onye nọbe nna ya orie nwe uru. Ọ bụ onye nọdụ ọ na-eche ka ọ ga-esi plọt ọgbafuo. Ọ bụ ihe a ka anyị bịara ime ka anyị weli ya wenata n'Enugu makwa ngwa gị na Enugu nwere so many activities lute kịta wee jebe na Christmas a na-abịa. In fact, Peter Mba si onye ọbụla chele aka weli ya, I'm gonna show you ka Peter Mba na-achọ ịkọwatalụ ndị Enugu na nke ikpeazụ nya ka ọ na-akọwatalụ anyị na the ECOWAS Trade Fair na-abịa n'Enugu. SMEs, that is small businesses, small and medium scale businesses across the state and even West Africa nya imago side anyị a niile na fancha niile bịa ka fa register and to come and showcase their goods and their innovations na Enugu State. Nya bụ innovation mabulu onwe ya mana ife nji wee buputebe akụkọ a bụ maka na ọ buputelu ajụjụ
ajụjụ ọnụ ndị nọ n'Enugu wee jụba gọvanọ anyị wee jụba asị anyị nwere ego ime ife niile a affairs niile a all these trade fairs, all these events and shows. Ndị nọ n'Enugu wee na-ajụ ya ma anyị ga-afford nwụkwa to enjoy these innovations that we are bringing. Why wouldn't they afford it? If we're all the IGR list they whooped that. Enugu is top 4, top 5. Number 5. In the whole Nigeria. So yes, definitely. It's an ECOWAS event, but they are bringing it down to Enugu. So this is the beauty of it all. Kemboge Peter Mbalo, that ICC, right, and Hotel Presidential, according to I na nuzi na Hotel Presidential one no was if any member mana kaini nanya. So Kembo all ICC a lot of these events has things has been coming down to Enugu. But I want to ask you, as Onyeno within the environment, where do access sometimes to the streets and to the normal people in the town? Do you think that the prosperity is translating to the pockets of Ndenone Enugu? If to be honest, if you go into the streets, you get this is the same answer you get. Truly, like I said weeks ago, IGR is taxation. Right. Oh, the money internally generated revenue. The ones you get from your people. So it's not it doesn't have any positive impact. That was why Ogiana celebrated the whole thing. If I have brought progress, it is not development. You have not really empowered people that you are now, taxing them excessively. Right. Go out on the streets and you will see that a lot of people are complaining about this taxation. Yes. Not the too much, or the excessive. This brings us to Enugu citizens who are screaming that their tax situation next year might be worse than most people. Yes. Tax. And then by next year, federal government add up to 25%, from 15 to 25%, depending on your income level. Now, the residents in Enugu are wondering if they combine these taxes, if they will be able to survive 2026. So there's something only to be now, and even Alex Oti said it, that you have to invest in your people before you start taxing them. You cannot tax where you've not made investments. Enugu per se is not a business, quote unquote. No, it is not. It is a civil service state. So you can't. I'm not sure how much the minimum wage here is, but if you look at things like this, you go to the average keke man on the road, he's either running from internally generated people or these other people. MOT, and everybody is trying to collect 1 naira, 2 naira. Everybody is trying to collect something. Right. So it's not a good thing. It's not a good thing. But then again, kudos to the governor, because to the very least, he has made Enugu very appealing to people who, who hosts events like this, and to people who are from the outside to come in and also, have a very good time. When it comes to Ipunoku, 100% Ipunoku, Governor, well done. Ipunyala inoku, just yogo makananke bezioku. Our job as the media is that we are the fourth arm of the government. We are the ones that tell you people how you are doing. We like what you are doing. The entrepreneurship is mad. The infrastructural development and growth is mad. But as the people, we are asking, continue to some kindness. Imagine to the people kahamakwa na governor all the well-rounded. Actually well-rounded governor, a healthy governor. Obulu one nanyi wokodume just a balanced diet governor. Governor balance ya balance. Enye ndieba. No nyabo ifanye cholo. Our new INEC chairman, Professor Amokbidong, calling his name is very weird. Anyways,
Professor Amupiton. You see the way you laugh. Okay, sorry. Yes, the way you are calling it. Abibo woman, sorry. Now my localness now they worry me. Yeah, it's not local. It's not local. It's a native name that deserves to be pronounced properly. So Professor Amupiton, all right, Amupiton. He's the new INEC chairman. The president vouches for him, says he's the greatest and the bestest among all the people that he found in his administration to take this position. We have argued, my God, President, they are independent electoral officers, independent. But for some reason, for some Nigerian reason, the president is the one who gets to pick who this person who determines his position mostly gets to be. So, Nyabu Professor, when na sena aga na win election na polling unit, onwekwu ife dịka edeali, onwekwu ihe dịka egoli ego, onwekwu ihe dịka ịkọ asịlị. Ọ sị na ife niile a na-eme bụ na that polling unit kpamkpamkpam ka aga na-eme ya. Ya bụ nwoke ife a bụ nkwa ọ na-ekwe Nigeria na-ekwekwanụ ndị na-achị ọchịchị. Ihe a bụ nkwa ọ na-ekwe obodo wee na-asị nekwanụ otu aka ya isi wee mee election na-abịa na 2027. Mayor. Ọkwa the same thing ka nke polo apụkwu. The next thing anyị na-akpụla akpọ election n'ụlọ n'isi anyị. So in Nigeria mmadụ nwere ike na Nigerian situation bụ dịka ebe oke na-ata mmadụ n'ọkpa ọ na-efe bruise. So no, they can say we are doing this free and fair, blah blah blah. You know the worst thing? The worst thing is that people are not even moved. The people are not even moved. You can say till from morning till night now. In fact, now if you have vote, one person to vote immediately, it will take count to a day elsewhere. People will still not believe you. Because we have been scarred so much in this country. But then again, if Professor Joshua Amupiton tells us that there will be no what's the word? There will be no inconsistencies in the next election, starting from Anambra State, because that is where we start to actually watch to see how that one goes. So starting from Anambra State, next weekend. After Anambra State, we judge. But for now, it's all talk. Yeah. It's all talk. No one corner of my anya we na what am kunu si emefe n'obodo maka ofu nghọta ka m ji wee na-acha egopụtala gị akụkọ nke a maka nke a ka anyị eji wee mechie anyị na-eje all the way to Ebonyi ebe nwanne anyị nwoke bụ Governor Francis Ogbonna Nwifuru received an award as the best governor in the entire Southeast. Ana akọwata na anyị amaro ndị nyelie ya bụ award mana ama m ife meyolo na anya bụ akụkọ. Sorry. Sorry. So, when I saw this news, I went down to the comments to... even full at the award like best governor in the Southeast. I still know all voice of the East. Mama Ngozi. No, but so how are we supposed to know the people who gave this award? The metrics they used in judging to give this award or this thing. Ojide, say picture. We saw the picture loud. I saw it. I'm looking at the picture right very now. Clear. And, very beautiful golden. Yeah, but like, and people were asking, who gave you the award? Someone even went as far as saying that, that he even forgot that Ebonyi State has a governor. Oh, wow. So imagine this award was given to someone like Peter Mba or Alex Oti. Do you think people would be asking these questions? We will not question it because, I mean, these men that he just mentioned,
we hear about them in the news. We hear the things that they are doing. The last time we heard about Ebonyi, it is that their commissioners were arrested for not attending a meeting. The second they were sacked. They were sacked for not attending a birthday party, something like that. Because Obulu na onye nwalu say uncompleted. You never forgive. I will not forgive him. I don't remember his name, but Olu Odialu no uncompleted building. And we will look cotton. Na if you decorate his entire community and call them to commission what he called an ultra-modern medical center. No, civic center. See, what I'm worried about. Abiagokwa na Anambra, I know kwa nke Soludo hashita nanya melum. We have had these charades. Oga na-eme election. Otu akaiti no kata si na ndị bishop ndị nọ na Nigeria. I full pictures of the bishop when nke n'ime ha dịka bishop. Anyị anọgo n'obodo a unu si anyị na agwọ nụ tetere ụla n'ụtụtụ jide billions of Nigerian naira. Si na onye ka oyi enyo that. Ife ji ekwulu bụ ụmụ come and see America wonder a na-emela anyị ebe a. I'm asking, una na-eme with the interest of the people at heart. Kuna bobago your brothers and sisters idiots. Because it's now looking like mental harassment or this mental abuse. Eh? These weird stories I know. Onye mekwe ni fofuma agenyi award. Onye na emi ezigbo ife award no Peter Mba receive go since obulu governor. Oh, ine eme ife obodo na afu ife ine eme onwere ife ha ya asigi ha asigi. Maka onu makwalu ka unu si akpa agwa na banya. May you onwe hi chọ igwa ndị bany ka igwafa. Congratulations to Governor Francis Mwifuru for winning the best governor in the Southeast Award. And congratulations to me also for winning the best mayor in the Southeast Award. Kind of using why congratulations for being the only human being around. Because congratulations to me now malum mata no don't nwe malaria man I think I'm doing good. Congratulations to all of us. Na congratulations to onye opuna because nwanne m nkobuli na eme gbambo bulukwa na ezigbo mmadu just nwa jai emetokwa na ifeoma imetolu nwanne gi ka anya bụ ife na aga aga afa mbụ nneoma afa mbụ mayor I ga phone We shouldn't have used these balls. Emma not so boss like I